mana a na-esi nri n'ebe n'ebe ụkọchukwu na-aka ụka a na-egwu ini ndị mmadụ Ọnịcha branch Friends n'ebe n'ebe ebe a n'ebe egwusi ini ị na-eju ndị nkwere mee gịnị wee bụrụ ozu ga-etinye na mọchụarị ụkọchukwu bịa yie enu ya na ife kwetara ha si izizi nwanne ha ndị niile bịa akwamozu n'ebe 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 ha wụsa ndị mmadụ na-eche na-eme na nke nwaanyị wee lue taa ebinyere ọdịmana ozu mbụ ndị nkwere ilisizie nri ịnara ndebe anyị bịakwanụ nụrụ ka nwoke bụ onye ebe na-ebe si wee jee nụ nwaanyị na nkwele wee bụ na ya bụ nwoke ebe ọlatụ ndị ọla n'iyi enye ndị ebe ekwokerekwala nwaanyị ukwu ezu ike na o jidere nwaanyị wee chigide ọnụ na ana wee chigbuo ya wee na-akọwa na ya bụ nwoke nwee sai chikini na-achọta ya n'ụlọ bịa na onwe dịrị ife o ji nwunye ya kpọrọ n'oyi ya nwaanyị na-achọrọ ya wee bịa n'ọkwa ọbịa mba oyi ya nwaanyị nọ na-alahụrị n'ụlọ fodezi bifo ọnya bụ nke nwaanyị ana wee na-akọwa na di na nwunye a bụ na Ọnịcha ka fabi na nke nwaanyị bụ okereka ka ọ na-ele na ife gbuziri nke nwaanyị bụ na o nwere mmemme mere na be di nke nwaanyị n'okwu ya ka nke nwaanyị ruoru na ya bụ mmemme ọ bụrụ na di nke nwaanyị kpọkwa sai chikini ya wee bịa na-eruzi na mmemme ahụ di nke nwaanyị na sai chikini ya wee nọrụ n'ihu onye nke bụzikwanụ nwunye wee nọrọ n'azụ oche ebe fanụ n'ọkwa ya ka nwaanyị jechalụ wee nata wee jee afịa ebe ọ na-ele okereka wee nọrọ ebe ahụ wee na-asị ndị mmadụ na ọ bụkwa na ya ama na ya eje ya bụ mmemme bifo ịmara ife na-eme nwaanyị tigwe obi ya n'ọkwọ ntu a ka nwaanyị si wee dapụ wee nwa ọnya ka a kaziri akwamozu unu mana nwa ada nwa na bifo akwa ya ọ bụrụgodu na onye mba na anị ya ma onye ebe ahụ na bifo enyi ozu na-aya ebie wee jebe nna ya ka eje kwunyere ugwu ikpeazụ ndebe nna ya fụchazie ya ewee buru ya wee jebe di ya n'ọkwa ya ka nwaanyị nwụrụ wee buru nwaanyị wee ruo na be nna ya na di ya eso diri wee jee n'ọkwa ụmụ nwaanyị bụ ife jeru ka na ụdịka alụlụ a na ụfọdụ ụmụ nwoke na-alụ nwunye o nwụrụ isoho wee buru ozu nwunye ubujee na befe ije nụ ya ọkwago jelube nne na nna ya jee nụọ ya n'ọkwa ya ka eluzi ndị be nke nwaanyị buru ozu wee debe wee sị na ọgọfa nwoke emewuru nwanne fa nwaanyị emewu na fa ya ebupụtakwa ozu nwanne fa nwaanyị na ọ bụrụ na ọgọfa nwoke ya eburu ya na ọ ya eje kpute egwu ka o wee tie fa aka n'obi wee metuo mmụọ fa dịka o si wee chi nwanne fa nwaanyị ọnụ n'ala n'ọkwa ya ka akpọzi nke nwoke ka ọ kpute egwu na ọkpụta akwa ndị si Ọnịcha wee bịa akwamozu onye richaa nri ọ naba unu ya egekwenya bụ akụkọ ka unu nụ ka o si wee mee wee sị ka m were ohere a wee gwa nwaanyị ị na-azụ afọ ị nwere aka ọrụ nke abụghị nke na idipendị na di na onye gị unu ihe eri iwee nọrụ di uwe were na-akpụ alụ na-eme ife asị dị iche iche ịmarụ mma nwaanyị ị nwere aka ọrụ si na ya bụ mara ejipụta ka ọ na-ayị onye a na-ala onye a na-ebubata nwaanyị na ya dị ị nọrọ ebe ahụ BP wee gbugide wee gbuo pee kịta anụnwa ọ ya ejezi kpọbata anya bụ nwaanyị ọ nọrụ fu nya o rigoluzie n'elu akwa gị ahụ nọrọ ebe ahụ laa dighị lasie ya ike mgbe ife anụnwa na-eme kedu ife kpata na ndị be nke nwaanyị agwaghị nke nwaanyị na si na dị mara ejipụta orukịta unu buru ozu nwanne unu nwaanyị unu ya atakwa onye bụ ozu burukwa na ozu abujalụfa ka fakwa maọbụ unu ewere aka unu kwa ya na unu so wee gbu nwanne unu nwaanyị ewu ahụ na asịsị kpunye unu o ya eme nwanne unu nwaanyị ka o si n'ọnwụ wee kunie ife unu kwesịrị ịgbachi n'oge unu hapịa oruzie ka nwanne unu nwaanyị nwụrụ unu na-achị egwu na efi unu ya atagbusi onwe unu ka e wee ti unu aka n'obi ka e wee kpọta onye nwụrụ anwụ nwoke amadoli wee hapụrụ unu ya bụ ozu nwanne unu nwaanyị sokwu wee gbuo onwe ya ịka nọrụkwa na mara eji na-afọ ụdị ife a inwe aka ọrụ ọ kakwa ọrụgụ mma n'isi ebe ahụ zuzupụta jee chọọ ụlọ biri maọbụ ịnawa be nne na nna na-abịa be mmadụ bịa nụta na-abịa hụ n'ọfịa bịa nụrụ na ife nwaanyị nọ nwaanyị nwere aka ọrụ di ewere ya na-akpụ alụ chigidi ọnụ na ana chigbuo ya maka nwaanyị gụbụ nwaanyị ụfọdụ ụmụ nwaanyị ya ọ na-ata na nsị atụrụ taa afịfị egwu taa nsị kpọrọ nkụ ịnọ di na-akpọbata nwaanyị kedu ife ejighị ikolo akpa usi na mara eji ahụ pụọ ide ebe ahụ echigidogo ọnụ na ana chigbuo ndị bụ unu buru ozu na-eche egwu na ọkụ ka a ya akpụtara fa ka fata a na-emekwa ya ịnakwa na anọrọ ebe ahụ mgbesi m nwara ya gụalụghị obi chụwarị gụ nwa bụkwanụ nwoke na-emegheri na-ezuzugharị nọrụ n'ihu ụmụazị na-akpọbata nwaanyị ọzọ ka ịgwafa na mmafe enweghị isi na onweghị ife mmafa ruo na mmafa aba atụrụ sogbugharị egwu na-amakwere gị amakwere ka ị wee nụọ mmafa gụ nwa bụ achawo nkotonko na-abịa be nwaanyị ibe gị mụrụ nwa wee na-alahụ onye ọbụla ya afụkwa n'ife ibi ya fụrụ ka nwaanyị anwụgwe unu egbugwe nwaanyị iya abatanụ iya anọkwa akpọrọkwa onye ọzọ kpọbata ka emenụ gị ife imerụ mmadụ ka ịnụ ka ọ na-adụ hapụzie ego bụ ompa amahụ ka ihe esi wee chịkwata ezinụlọ ọ bụrụ na ị chọrọ ịnụ nwaanyị na-abụ ihe ekolo akpa usi ebe ahụ pụọ maọbụ kpọrọ nwunye uje chọtara unu ebe ọzọ na ọ bụ na unu nwee ebe unu bi ije nụrụ nwaanyị ọzọ ịnọ ọnọ ịbịafụ ụmụ ị nọrụ n'ihu ụmụ gị na-ezuzugharị papa dị ka atụrụ enye ndị ebe ọlakịrị pụtụ ọlatụ ndị jezie ka ịla agba ọhụụ achawe n'ala ịya ala jukwa n'afọ na nke ikpeazụ a na ụla ya ejukwa na onye nwụrụ anwụ afọ kwa ire onwe gị ugwu eche ịnụ nwaanyị na-abụ jee nụrụ
ịnọzi na-emewa nke ịnụrụ anụ obi nọ mmadụ ịbụ ka ọ bụ nwunye gị akịta na-akpọbata nwoke n'ụlọ be kedu ka obi ya adụ ife ya bụ mmadụ mee egwu esi na ọ dụghọ mma kedu ife ị na-emeziri ya onye ọzọ ị chọrọ igbu onye ahụ ya dụgha akwụkwọrụ nke nwaanyị na ọ bụrụ na ọma mgbe ị na-akpọbata nwaanyị ọ ghara ụgha azụ jee chọọ nwoke karị mma chọọ nwoke ọzọ nụrụ maọbụ na-ayị nwoke ọzọ kpọrọ ya bịa n'ihu ukokọtia ya ọkpa na-ata ya aka inu na-amị ya ọnụ ka BP sokwo wee gbuo ogwu a ka ịfụ ka ọ na-adụ nọrụ na ebe ahụ onye a na-eme ya apụ na ya nọrụ ka a na-eme ya mgbọsị nwụrụ nke ya gaa Ada ka ifunu na-eme ebe a taa anyị wee bata ka enyi ya wee buru ozu ya wee jee ebe nna ya wee sizie ozu si na ya ebuzi ya si na di ya netere ya anya na nke nwaanyị tagidere afọ wee nwụọ so for that na o nwere mekata ka elilizi ozu since 6 o'clock ụtụtụ ka anyị na ebe na ụmụ ya ebe fajugo mbụ fada sekwuchara na ya biko fasị mba na ife na-ekwu bụ ụmụ nwoke a na-emejọ nwunye fa nna anyị nwunye ha ịkpapụ fa jiri nwayọọ ife ọ na nke egbugo nwunye ya wee chọọ ka o lie ya na side chick ya biko si gwa ụmụ nwoke ha ma ka ha si ụmụnne ndị alụnụ ihe a bụ ka anyị si gaa akwamozu na Ebenebe onye laịn anyị nwụrụ mana onye nkwele ka ọ bụ na-anụ ya na Ebenebe mana di ya anụrụ ya ọfụma chaa 95% of ọnwụ ya bụ ihe di ya kọs ya na side chick ya dị ma na-eme kia ya na side chick enwe mgbe ha ya bịa na bie nwaanyị na 4 days ya na nke nwoke dine na bed nwunye dine na ala ọnọsịa na mana ihe bidozi nke ikpeazụ ọ na-eme many things ihe butezi nke ikpeazụ a bụ beria nwaanyị je na Ebenebe be di ya na side chick edo nọ n'iru nwaanyị dọ nọ n'azụ Wednesday ka o je eda beria nata Thursday pụta n'afịa sị na ezi ọbụna ọ ma na ọya eje burial a ọbụna ọ ma na ọya eje burial a pụta Thursday a Friday a ọ na-etisọ isi ya n'isi na awụ ya nwaanyị apụta Saturday nwa sometimes nwoke ya bụ ogo in fact nwoke ya emeka ahụ mịa dịba mana ọkwa ife ụmụ nwoke iju na ya chọrọ ihe ya alụ sọsọ nwaanyị ya enye gị enye duto naira na 50 kobo ọ na-enye gị iyeli wee ya saa be gị maka ọ ya ebule m onwe ya nwoke wee bụrụ ndị nkwele na-eji ihe dis man mee nwaanyị pụta ọ na-enye ụmụ 50 kobo fa ya amazi left and right fa rapụ ife fa kwesịrị ịkọshọn mpafa gbachi nkịtị ndị nkwele wee jiri maka ihe dis man mee gbachikwa nkịtị na-edi ka ọ bụ na akwa nwanne ha na ha chọrọ okwu mana kọlchọ ndị nkwele bụ na ihe ebute nke nwaanyị be ha ma a na-akwa ozugbo fi iburu ya wee naba na be di fa wee sị ya na oyeji efubide maka nwoke Emeka nwoke wee mee ya ọbafafa wee sị na ihe ha na-aka ha yara ịbụ ka ha dobe ozu nwanne ya weta ewu o kwetara na ọ ya eweta ka nwanne ha ka ha kwa anya ka ha zuo ike na ọnwụ mgbawa obi ihe nwoke mee nwanne ha olukwa that morning ebu ambulance bịa nkwele izite sọsọ ụmụazị gị ụmụ nwaanyị na-abụ onwekwa nwoke so iwetara data ewu ndị nkwele akpọghị na fonu ịkparịba ha sị ha na ọ bụ na ha emere faya emenụ ha jide nwa ha mana a na-esi nri na Ebenebe ụkọchukwu na-aka ụka a na-egwu ini ndị mmadụ Ọnịcha branch friends na Ebenebe ebe a n'ebe egwusi ini ị na-eju ndị nkwele mee gịnị wee buru ozu ya etinye na mọchụarị ụkọchukwu bịa yie enu ya a nefe ekwetere ha si izizie nwanne ha ndị niile bịa akwamozu na Ebenebe n'ebe ha wụsa ndị mmadụ na-eche na-eme na nke nwaanyị wee lue taa ebinyere ọdịmana ozu mbụ ndị nkwele ilisizie nri ịnaba ihe niile o sizizi bụ west o lizili onwe ini gịnị eti ozi n'inu ndị nkwele buru nwa ha mana n'ụwa gị bụ nwoke ị na-eme n'ihi emenwe ife na-ama na ọnwa mmadụ ka ị na-eme ife na-atọ ụtara nwa nwa atọ ụta adị na-eme ife na-ama na mmadụ ibe gị ka ị na-eme ya imebe na African mentality na ibe nwe bụ nwoke ọ dịrọ mma chaa chụkwere onwe gị ugwu nkịta anụ nwa nwoke onye ugo gị afịa ịkwabeghịkwa nwunye gị na ya kanopi ndị niile isi na adị n'iyi egwu ini bife ekpochie enyi a n'ala Igbo anyị eme ife some certain things bife ekpochie enyi a mana ihe niile isi fancha bụzi otu aka o si. Good morning. Dị na-ele ọkịrịka na afịa m Ọnịcha the lady di egburu ya because of side chick na side chick ya na-eweta ego megide nwaanyị wee soro ha jee akwamozu ha jecha ihe ha mee dị woman na-adịrị ya mma ọbataze BP ya wee gbuo ya n'ime anya ka ọ nọ wee daa eburu ejebe ụlọ ọgwụ BP ya wee gbuo ya so eburuzie ka na-aje nye ndị ma na-ekwere so ụmụ ya jebe ndị be nne ya eru ebe a ndị be nne ya si na o butere ewu ha si ya bute sizizi ozu dị woman tikwe na mọshụarị
the man ihe niile ọ kwadote ya saa ma nne niile o si that day wụọ n'ala ha sị na side chick ya na ọ na-edu side chick ya abatasị n'ụlọ ya ka ipostuo ya ka mmanụ na ndị ọzọ a ga-esi wee na-amụta ihe because ihe ụmụ nwoke na-emekọta dị too much